Anachetogo mazuna Volt 104.3 FM na siunu dalo ndeje dalo so no ka iswe no yela anyị anyị wee gbacha egwu a niile nnọọ wee nacheta azụ na sige dalo na sige ndeje. Yes, so agwa m na nacheta azụ let's let the cat out of the bag. Ịghọtago ebe a ka m ga-enwe ohere igwu na ife njimaka ya wee bịa na ife erike ndị mmadụ dịkwu njọ, ndị mmadụ dị wicked, ndị mmadụ nwere obi kpọkịrịkpọ, ndị mmadụ nwere obi talụ mmiri. Hey, ke ka m ga-esi wee kọọ ghara ibia? Kedu ka m ga-esi wee kọwa anya bụ ife akọwa? Ka anyị kwuo maka nwata nwaanyị. Ọ kwesịrị ịbụ nwa agbọghọbịa, mana ama m na wickedness ga-edowe imi ya na anya ya na iru ya ka ọ dị, because nwere ihe mmadụ na-eme, it doesn't reflect on you. Ke ka m ga-esi wee kwuo? Anything ị na-eme every day, before you marry ya bụ ihe edebazie ka ya. Do you know why? Because it conform go to that your daily activity. Onwenugo onye nụrụ ebe apụta si na maid yiri nwa ọ na-enodo anya. Yes, because every day nya bụ nwa ka nya bụ maid na-akpọ iru. The maid na-akpọ nwa iru, nwa na-akpọ maid iru every day. Before you marry ha na-abụ eyibe. Or conform wago to the image of the child, or the child that conform wago to the image of the adult. Amarom nke na anata ibi ya were, but if I'm na ha na-emeche eme gịnị eyi, because na nani ya no go for so long. So to aka wickedness dị. Ifu ndị na-eje dibia, ifu ha ya adị ka ndị na-eje dibia. Ifu ndị na-adị wicked, ha ga-adị ka ife na-adị wicked. Ifu ndị na-ata anụ mmadụ, ị ga-amarịrị. Ma ya sị gị, hey, na onye anụ anụ, ị ga-asị, no wonder. Negodu ka afịara na-eke iru ya ahụ. O nwere ya ha buchi ibu like this, mana ibu adịrọ normal. Any dị iche kize, ịda na onye ahụ bụ obesity. Ọ na o nwere arụ onye ahụ na-akpa. So, this lady now, wee bụrụ na o nwere nwatakịrị, that child dị 7 years. Amamihe na nwatakịrị, amamihe na ya na-eme. Amamihe na ya na-eme. Asị na ọkpọte nya bụ nwatakịrị n'ụlọ. Wee welu mmiri ọkụ wee huo ya n'aka. Just mara ihe bụ amarọ m na ohuri ihe a dị nnọọ ka. Hai, o wete bucket mmiri dị like this wee were aka nwa wee binye na dị mmiri. Because video fụzi video ebe nwatakịrị bụ aka ya. Aka zacha. Aka na abụ the 10 fingers, wrist ya, from the wrist to the palm to the finger down. Otu anụ aka nwa anụ a si wee mee gịnị wee zakpọsịa. And onye mere ụdị omume ikwesịrị ịma na ọbụrụ taa ka o bido. Onye mere ụdị omume a ọbụrụ taa ka o bido gbuo anya bụ nwa inu. Kama na nke ka o gbuzi o wee lafụta ya. Because one thing must to laugh at onye ọjọọ. Many days for the thief, but one day for the owner. No one day neighbor nụrụ ebe nwatakịrị na-eti. And I wonderzi. At that point, ha pụtara ozikwa. The woman na-eje ọrụ. Nwatakịrị wee pụtazie n'ilo buru aka ya. Ndị neighbors wee fịa. Ha wee jụbazie, they had to go to ebe nya bụ nwatakịrị ebe the woman na-arụ ọrụ. Ebe ọ na-alụ ọrụ ka ha jezi wee je arrest this woman. Otu aka nsu wee fụkwa akụkọ a child, that child dị ebe 3 years, ma ọ bụ na orugo 3 years, let's say 3 years. Nke a VDM kama na mgbe a na-egbu nwatakịrị inu mgbe ebidocha ka send the VDM video si anya nekwa imago na onye dịka ya na-enweta a lot of messages and all that. By the time o ju eguzia message the man or the guy na send the message, ọ bụrụ na nya bụ nwatakịrị anwụgo. Kedu ihe men? The woman na ya bịa bụrụ mmụọ ya totally ime or taking care of the child. O wee sị the woman ka o kusali ya nwa ya ka o jere ahọsụ
Kone send ili ego, probably monthly or weekly. I'm going to send it. Come on, also not kone send ili ego. Imana this woman, if you video, that's not for complete 2 days or 3 days. That this woman will a plank. When I appear this child, na aja and a dust on basking like oh ye hawa. Oh hebe appear that child here. Many of my husband can appear and they never know video. I don't have that problem anyway. To rescue people na afia yaro. But I don't never say or say maka na afia yaro. Man, somebody was busy filming. Madu the busy. Na film the thing. Now drum kediki geswe na film. Iye di otu a ebe mana a child, that child need the help. Ọ dị ka onye nke ewekwela aka binye na mmiri. Inu ka nwa na-eti mkpu igba nkịtị obi gị ga-asị ọmanwụ na nwatakịrị ya manwụ because ihe na-ewule anyị bụ na gịnị me na nwatakịrị ya manwụ na akwa adị egbu ụmụaka. Ọ dịkwa bad that na as an adult na ihe anyị decide ime bụ ịdị wicked to ụmụaka, to our fellow human being. Ịdị wicked. Once n'idi a ifo ha ka mmadụ nọ na pain, ịdị ezu ike ọ na-adị gị ka irigo nni dadị. But so na ifo ha itiro mmadụ na pain. Ọ ma ndị gị ka ịgbazugo for the day. Hancha na n'okwu a na-ekwu maka ndị housemaid. Ihe nje ekwu this thing bụ na Christmas a na ha eru ụfọdụ n'ime na ha plan na analuo edute nwatakịrị na nne ha ga-ebi. Analuo eme nta mee emu eme Hausa mee ụta. Nsogbu adịrọ. Mana make question ịdị ready to take that child as your own. Make sure na ife ọ bụla ị chọrọ imelu ụmụ gị na ị ga-emeri anya bụ housemaid maka obi taidu ị ga-eje nga. Ama m ihe gị na nwatakịrị ya na-azụ iji wee chọọ igbu egbu mana ị ga-eje nga. Normally ndị na-eme ụdị ihe kwesịrị dị pity ha. Ekwesị gịnị ọnwụ because ọ bụ na ị nwere obi ime nwatakịrị ụdị ya anyị kwesịrị ime obi ime gị as adult inyinwuo ya. Ị kwesị endure onwe ya because last ị kwesị ka dishie gị na the same plate ị na-edishi onye ọzọ enye gị ya take ya. Ọtara m ihe gbatmalụ na ịdị kind. Even the littlest kindness ị egosi mmadụ ịdị egosi kedu ka mmadụ ga-esi wee teta ụla inwe obi. The best next thing ị feel na ị ga-emewu ịkpọte nwatakịrị na-alalụlụ onwe ụla sunye ya aka na mmiri ọkụ because ọ wụghị ihe aha wefu aka ị ga-ama na onwere side. They did not spare any side. Aka ya niile fụchara afụ. Mama mgbe nwatakịrị anyị and mgbe eji na vidio ụmụaka na-eshi ike ọ dị ebezi akwa. Hey, onye nke ọzọ pịagide nwatakịrị asị na ọ pịachara ya 2 days not the 3rd day ka the child nwụ. Nwaanyị ọma nji wee nwụ. Onye ma na ọ na-eli nni. Onye ma na arụ adịbụ di ya. Kedu ihe mere a child ga-eji wee nweta such pain? Nwatakịrị mmadụ njome bụ na ọ bịara ụwa. Ọnya bụ njome. Amụnyere ya n'ịtụ poverty. Ọnya bụ njome. Nne mụrụ ya ama take care of her or him. Ọnya bụ njome. Ihe siri ndị be ha ike a wee sị ka eduru ofu jee gba ka ọ nọ obiri with mmadụ probably as housemaid or what. Ọnya bụ njome. Njụmụazị anafero gịnị ịbịa ụwa. Ọ nafero ịbịa ụwa. So ihe ọwụ na anyị na-eme achọrọ m ka uche anyị dị ya because kama dịkwa real o. Ụfọdụ n'ime na amarọ. O nwere post ụfụ ụbọchị a sị na ihe na-akazi njọ kịta ahụ na kama na-abịazi ọsịsọ. Ọ dị echezi for the next generation. Ọ dị eche gị. Ọ ya apịa gị like this or pịa gị once and for all. Ọ dị eche ka chifo.
So I gotta be very careful, extremely careful. Now, I'm live on YouTube in case of any choice join him. And I'm live on YouTube. Vote ODENIGBO. Ije na YouTube app give me pay ya tinye na search space gi Vote ODENIGBO ge do bagi directly to our vote channel. And then when few people join, go online. Diogratius Ochendo, amaram Ochiamam, but Daloso, and Dubeze, Silas, good evening, teaching us Dalo Dax 4678 Daloso, Dax, Dalo, thank you for joining me. So, Abuna, each choice so in our life, Jenna Vote ODENIGBO, Onyeje Cecilia Siman, teaching us good evening, Dalo, Onyeje Cecilia, Dalo. So, this period, as a parent, ihe siri ike. I'm telling you, these days I na work hard or dịka na ya dey work hard. Ihe anyị na-achọ itinye food on our table. Ihe anyị na-achọ ka anyị hapụ ịnata mkparị n'aka mmadụ maka na ị na-eji ihe ego just n'ihi eri. Na agbaka m mbọ bụ ego nni, ụfọdụ n'ime anyị na-agbanya bụ mbọ mana ya dị afụkwu dị ego nni. I decide ya na ịchọ idu nwa gị gaa maid na ka ọ gaa maid. Biko kama nwa ahụ ga-anọ n'aka onye ọzọ ọ karịa ma na ọ nọ n'aka gị, eduna nwa ahụ gaa ebe ọbụla. Gịnị ya manage ọ bụrụ bread na mmiri taban. The last time I checked, onwe ndị na-abụ sọ garị na akị ka ha na-ata, ha na-survive. So bread na mmiri dị ka mgbado ume. Ọ ya sustain tatu nwun. Hello? Hello? Good evening, Kekime. Ndị oyi ka afa gị na ebe isi akpọ m. Ụka maka nnọọ ọganiru. Ịma na ihe na-eme ndị mmadụ na ọ dị ka a na-awụ akpụcha ha police station ewere ego bel onye ahụ ndị a na-ezite bel. Onye ka mmadụ ga-esi nwa mmadụ mụrụ amị were aka gị tinye na mmiri ọkụ. Ọ bụ na a na-abụ onye ahụ merụ mmadụ ya, ihe ọbụla mmadụ mere nwatakịrị mmadụ eme ya dasị. Mana onye nna-afụ na ọ dị ka akpụcha ha police station wuruwuru a na-adị eme ebel ọ dị person ọ dị free. Aya ka ha jiri kọntinu wee na-eme dasị. Ọ bụrụ na nwa mụta tara afụfụ nwụọ asị mọda onye emenwu ya nwunye otu ahụ ọma mmenwu ya nya ya na nke kegide nwa mmadụ aka na-asị ọ bụrụ na ịma na ịmụọ nwa na ịma nzu ya ọka mmadụ narịa mmadụ ihe a na-asị mmadụ ahụ meretara abụ dịgidere mmadụ nwa ọ na-achakwa arụ na ka nwa mmadụ tara afụfụ n'afọ day one ya afụfụ niile ahụ ọ ta narị ya n'iyi onwe dike na onwe o nwere ya mmadụ ibi ekegide ya ya echegbuo nwa ahụ mana a ga-afada ekwugidekwu ya kịta na megide ya megide ọ bụrụ na onye ama mmadụ fọ inoyite ọpụta ọ dụtara na-ata ha ihe notisi bụ na ọ dị ka adị atadị ha afụfụ atọrọ mmadụ ga-eji na-eme esogharị ọpụ nesese nwa mmadụ tara afọ obi aka dị ike die nwa ahụ ya agakwara mgbasị aka mmadụ na-asị m na mmadụ were nwa mmadụ o ji dute ụta biko dute were ayọmụda n'ọkụ nwa ya n'afọ ndị bụ nna ndị na-ebe mmadụ agakwa m mma m sị anyị dị mma m nwụrụ iyi onwete nwa ya edute medụ onye ọbụla dutere med onwe nke mgbe nnọchi ya dị na gị my sister o dutere med mma m wee bịa ọmụgwọ daja ahụ ọ bịara ọmụgwọ wee jụọ aja ọga anyị nwoke kiri di ya ọga anyị nwoke sa na ọnwụnwa edute ka ọhịa ebe my sister kwa nwa nwa izizi ọ mụrụ mma m wee sị ya na ọma mmeneti ya kama ya nwa na onwe ya ana na ọma ndị ndụ nwa onye nwa ya ọbụla edute med na ya nwa na onwe ya edutere med mgbe ọ nwụ na anyị dị ten nọ ya nwa zugidere anyị onye ahụ zụwa nwa ya ihe ọ na-anụ maka ndị med ya na fọdụka mgbe anyị bi na-aba ọ na-aba nke o ji nweta esigide esi wee nwee na nwa ya amasị mmadụ na mmadụ kegide nwa mmadụ anyị ji gbuo nwa mmadụ anyị ahụ n'ụtụtụ ụtụtụ ka o du na nwa med anọ ma wozi ya udu na nwa ọsị ọgụ nwoke ka ebe esigide nwa ọ gbalụ nwa nwoke oju n'anya si ma isi na-ataba afụfụ ya n'ọnwụ ya ka ọgwụ echi kịta ọgbakọta azụ ozie nwa ahụ ozi o metara ọkụ ya yi n'ọya akụ ya ihe ọ kpọrọ nwa ya ifuru ihe mere onye mere anyị ncha niile onye ọbụla nwụrụ iyi nwere na-edute med ịmụta nwa gị na nwa ga na-eme ya mgbe ọ dịkwa ka ya afụwa ifụwa jee chụtawakwa ego ahụ ọtụtụ ndị mmadụ na-enwe ike dị ha adị erute nwa mmadụ inye ya nri enwere m experience mgbe m bi Ọnịcha na my cousin sister ị mara bifo ụmụazị ahụ na ya bi erie nri
anyị na-agacha skuul mụ na ya agacha skuul nata ụmụazị nka na-arụ mkpa na-asa kedu ihe unu na-arụzi n'ụlọ unu adịghị gị kpatakwara m mpe mgbe ahụ mana ihe m na-ekwu n'okwu rumanụ ya ọya ka o jiri ka m na-ekwukwa ahụ ekiri ihe ụmụazị a na-arụzi ụmụazị ga-eji na-arụgide ọrụ ngacha skuul batakwa ụmụazị aka na-arụ ọrụ efodi mgbe emeri ya ọ na-ewu ya na-eri nri na-eri nri mana ife ụmụazị mkpọta ha na-azụ ụlọ nye ha n'isi ha gwara ịpụ na adị wiked ihe nwa mmadụ mụta ịdị wiked na-adị wiked ebe ọ nọ ụmụazị ga-eri ndị fọdụ eri nọ na-akụfọ wiked ndị adịdute mediti very wiked gosọdị mmadụ aṅụ mmiri mama ndị na-ekwe mmadụ mma mmụọ ekwere ọnwụ my cousin sister bịa nwụọ last 2 years nọ na vidio ofu mkpụrụ nwaanyị nwụ mmanwụ sị na ndị nyi anya ọkwụọ ụdọ ndị erudi oke o nwere ego ọ dị nnọọ ọma nnọọ ihe mana ọ datị na mbụ ị na-eme mma m chetakwa datị na aha ọ pụtara n'Aba sị na na-afụ ya afụ sị m na mbunye nwa mmadụ ụjọ kwụọ ụdọ gwa ndị mmadụ na ọmụnwa gburu ya irefuo ihe mmadụ mere mmadụ ibi ka ya refuzi nwezi onye fe oge na-ekwu nwa gị ndị mmadụ ekwechiri ịpụ dị very wicked ifu nwa mmadụ na-aga na street kịta na-aga skuul na-enene nwa mmadụ nwa na-ebido ụmụ gị ifu na ụmụ gị na-enene nwa ifu na ihe dị iche dị n'ebe ụmụazị a na meedi aṅụ dị na-ajụ ndị mmadụ soketi na-abụ nka ụka ifu mmadụ dresị ya n'ime ya dresị ya ifu nwa ya na ya ọgbalụsịrị pas dị n'otu nwa mmadụ ka ọnwụ ịma na ịma mmenwu ihe ọbụla dị na meedi afọ nwa mmadụ ka ọnọdụ be ha people dị very wicked ọsịsatịnaza ihe na-akụzikwara igwe ezigbote ihe ọnọfọ mọda asị ịma ihe na-akụzi bụ ezo eji mmiri tọpik gị a nwere mgbe m amaghị gị na-adị hapi mmụta nna amụta so many things on me because ị nwere space asị mọda maka ime ime na ori mere di mana ihe na-akụzi gosiri anyị bụ ụmụ nwaanyị anụgoro di ka anyị na-enweta experience from you ị gagoro chọọchị ụmụsị nọ n'iro nnọọ mụ na mmadụ nọ n'iro na-asị na awọchigoro nwa na-abịa na ọsị m ịjakwa wesị awọchiwagodo nwa ọwọcha ma ifụ na ndị na-anya ya ụmụazị n'anya ji sinetọ ya nwa gbasara paasị mmiri akwa oyi jọmpọp ama m ihe kpatara ichebe mmadụ si mmadụ ịchọrọ idu nwa mmadụ ịma na ịma mmenwu ihe ọbụla o wezi mma o nwere ọkụna tita tiri ọnwụ mana nna na mma m nọrọ ọnọfa mma m bịala ọmụgwọ odu n'anya bịa n'anya di ya ịfụ nwa anyị dị ebe ahụ ịfụ nwa ịma mma na nwa na my sister na nọọ nwa my sister ihe na ọnwa my sister dị ya some people na-asị nọọ my sister mụrụ ya ndị mmadụ na-asị nọọ my sister mụrụ ya ya na ụmụ ya na my sister na-aga ị na-asị nso na ọ bụrụ nwaanyị amụrụ nwa anụ ma edochi ejute eri anya mana mmiri adawa otupu ya nkọsọ mama chọrọ med ọ na-afụgo ihe anyị fụrụ mgbe anyị nọ n'Aba ihe mere ụmụ med nọ n'Aba ụfọdụ mmadụ akụgide nwa mmadụ ihe jiwo oge ọ ga-ebugide ihe gagharịgide anyị aga skuul bata nwa nka na-evu erikwu oribere ihe oge ihe ọzọ ya dịgazi iri nasị gị nyetofu ihe obere kechere nwatakuzi anyị kechie nwatakuzi ka anyị si egwu egwu zenye odiri nwa mmadụ mụtara iji eje ededute ịmụrụ ka isi mụ nwa gị echichi na aza dịka Chukwu goziere gị n'ihi na-akụziri ndị mmadụ Chukwu gozie gị o daalụ oh daalụ sọ daalụ oh amen daalụ to your prayers all the very very important biko because ị na-anya ihe na-eme na di na nwunye kịta ụjọ ga na-atụ gị and this housemate na-awọndakwu ọ na nwoke anọghọ n'ụlọ ahụ ọ na nwoke anọghọ n'ụlọ ahụ is it that na onwero somebody ya gwawu nke nwaanyị okwu or threaten all the lady no matter how otu ha chọọ isi wee mịa si mee ya in the way that ọbịa iti nwaanyị anyị o chete ọbịa iti nwatakịrị anyị o chete ndị na-back this girl up ọ na-awọnda because eziokwu ọ na-atụkwa m n'anya o how somebody can be doing wrong onweghị onye na-akọshọn ya onwere onye na-etretin onwere onye na-agbatara ụmụaka ọsọ enyemaka ọ ihe emebichazie ebe sebezie vidio sebezie pictures kpọbazie police anyway ka anyị jesụchara obere afịa nna na cheta azụ because ọ na-adị mma enye ndị ebe anyị ghọtago o wee na-adaba yes o wee na-adaba so aga na ebe ọ bụ na nna na cheta azụ just nwa nchekere afịa mmeji ije go now mmeji ije le na cheta azụ alright onye nwere obiọma nwee obiọma ịchọọ ịdị wicked cheta na ị nwere ụmụaka femit ya mgbe ha pempe ha ga-emiti ya mgbe ha dị okenye mmadụ ibe ha egosiri onye afa enyi ha nwoke ma enyi ha nwaanyị ma ọ dị ha ya egosi because somehow here karma will come ọ ya abịalele
sokucha anyị dị a ka anyị gbado anya ndewo In my crib, zero Snapchat, zero Instagram.
And I check about Zuna Volt 104.3 FM. Yes, so baby, don't cry. Baby, don't cry. I beg you, don't cry. So unu anụgo egwu ahụ agwa m unu na-akpọ egwu ebe a jisi n'ike na-etinye ntị na lyrics ghọtago ka ị nwee ike na-aghọta one or two things ka ị na-afụ front ọfụma tupu nnachi azụ na phone line biko ka m jiri ọsịsọ kwuchapụta messages nwe na YouTube from our YouTube onye chekwa Cecilia sim Aunty Chinazọ good evening Samuel Onya sim Chinazọ good evening kedu ndemma so Samuel you look good thank you Dalo well done Benjamin Okoji I joined today Dalo saw Benjamin or the very battle wicked someone or another person child karma is real I do enjoy your program. I wish to meet one-on-one. You are beautiful. Thank you so much. Dalo. Baby Oko sim chi well done. Jide Kiji. Baby Oko. Na need with a talk side ma with a talk side them. Kaiman man ama yeso gi kwuru nnoko dia. That's only fan even at this 30 December. Onye jekwa Cecilia na chetakwa sim evil hasn't eaten deep into the earth or heart of men and women. Some mothers are wicked. May God deliver this generation. Karma will come. A lot of people will regret in their old age and old age cause of evil they did. Cecilia says, God will continue to bless you for getting us informed. CK dear dollar so Sudi Brown hey from Tanzania Dalo so Sudi Brown Mick Amani Dalo no Oscan how are you today Ndemma Dalo so can I check back to the phone line bomb na 0706 048 5853 my one at 0915 570 8347 078 5853 my one at 0915 570 8347 hello good evening Kekime ndị oyi ka afa gị na-ebe isi akpọ m Kenechukwu nnọọ so my dear brother abụrụ ya akọrọ ọrụ ya na-ayazi Facebook adịghị enyelụkwụzi mmadụ aka ị ka aba Facebook a sị gị na target gị this week bụ na ị ga-epost 10 things onye ọbụla na-emezi I'm telling you ị ga-epost 10 times ka e nwee ike mmadụ one na one wee ike ifu your post ha adịghị enyelụkwụzi mmadụ aka eziokwu ike gwụ ihe dị n'ime ya bụ na sometimes ihe efu ọ na-adị n'ọbara mmadụ ịdị wicked ọ na-adị n'ọbara ịghọtago onye ọkpata nwa ọ bụ na nwa kpawa agwa na-eme njem ozi ọ ka mma na ịkpọ na ya karịa na a na-etinye aka na mmiri ọkụ a na-akwa isi na nwa na-eme a lot of things ọ dịrọ mma ọsọ ị ga-ajụ ọrụ ọ bụ na nwa gị ị ga-emekwa otu anyị si eme nwa onye ọzọ wickedness ọ na-adị n'ọbara ọ nwere ebe m nọ last week ndị mmadụ na-agba bọọlụ so bịa na-ekiri ha ọ nwere kịrịkịrị ụmụ ọkụ na-agụ n'ọkụ ebe ahụ ịmadụ ha na-egwukwa egwu agbapụ bọọlụ agabute ya ịghọta agbapụ agabute ha na-egwu egwu one woman a na-agafe gagide wee fụ the small boy kpọọ ya si ya bịa so mụ a na-eche na ọhụanya na ya bi ghọtago anọ m fan na-anụcharụzi ihe ha na-ekwu o wee na-asị the small boy ọkwa ogwusi egwu ọ na-egwu naanị aja o buru ya bịa tere ya n'ime ụlọ ịghọtago so ka the woman pụzi wee kpọọ the small boy si abịa nsị a na ọmụọmị egede ọsị m mba nsị a na ọ gị na ya bi ọsị m mba nsị a ka ego n'ebe ibi kedu eme o ji ya gwa gị ụdị okwu a
ọsị m nọ na ha ncha bi na ya adị na ha bụ nebo na onye nwa bụ ihe nwe ya onye bụ landlady ebe ha bi ịghọtago so efu the wickedness na ọ dị onye a na-arụ obere nwa na-egwuru onwe ya egwu gị na ebiro n'ime ụlọ gị ka ị na-asụ na ọgwụ ogwusie egwu ọ bịa terụ gị aja n'ime ụlọ mezi imagine na ọ bụ na onye a na mmadụ bi ụdị ihe onye a ga na-afụ n'aka ya enwere a lot of good people enwere a lot of good people nwa na onwe m ebigo nwete mmadụ mgbe m bi wete mmadụ o nwere ihe megide ka ịchọpụta na ọ bụrụ the woman ma ọ dị family bi ya ma you dare not ịma nchọpụta ị chọrọ ya aga kịta ya esi aha ya nwa gị amakakwa ọ sị gị ịghọtago the woman dị ọcha adị m ọcha ọ sị gị na m bụ last born ya nke ụmụ ya niile tọchara m anyị na-eme ka ụmụ nwanne o nwere ihe megide ka ịchọpụta na anyị na-aga skuul ncha m ji awụ arụ ọgwụ nga na rum ya sị ya na ncha na agwụgwụ ọwarụ nke o ji awụ arụ ya masị nwere ugbo na-arụ gawa skuul mgbe m bata nga gote ncha nke m na-ete ude m ụgwọ ọ bụla m afụrụ ya n'oge na ude m agwụgwụ mgbe a na rum ya agate ude nke ya o mana ọ bụrụ ọkwa my mother mana mụ na ya bi ghọtago na m na-esi nri taa mara esi nke amara esi nke ọzọ onye nwa bụ ihe kụziri m ya anyị bata afọ ụtọ sị m ngwa mee nke otu a mee nke otu a nọrọ ebe a mee nke a mee nke a mee nke a enwere lot of good people mana the bad aghọtọrọzi m ya na-eme kịta onwe ndị ọ ga-abịa ịfụcha na ha na mmadụ bi esi mba na gị na nwa gị na mmadụ ama mbikọ mana ọ bụ ụfọ nwe ndị dị good onwe ndị dị good mana this wickedness onwe ndị na-ejenereti onwe ndị ọ dị na-arụ dịka onwe ndị bụ the source efu na onye a bụ the source of wickedness nwaanyị obere nwa na-egwuru onwe egwu gị na-ebiro why are you disturbing that small boy si a na ogbuchi egwu ebe ọ na-egwu egwu ọ bịa tere gị deti n'ụlọ ọ bụrụ n'ụlọ gị ka obi ọ bụrụ n'ime ụlọ gị ka obi ụmụaka dị egwuzi egwu nata ha awụ arụ so ka ifu na onye nke a kịta na efugodo na onye a na-abụ a good source of wickedness mezighị imagine ọ bụ na ya na mmadụ bi ihe onye a ga na-afụ n'aka ya nke m bụ mmadụ awụ na mmadụ mmiri ọkụ mmadụ emela mmadụ nke a ịkpọta nwa ka gị na ya biri ịmara ihe ị ga na-emerụ nwa gị na-emeri ya ọ bịanyewezie nsogbu na ọ na-eme isi ike na-eme njim ya na-eme nkọnetị ya eme mmenwu nke ọzọ ya ọ bụla ịgwa ya na-eme isi ike iziri nwayọọ ịmara ebe isi kpọchiekwu ya azụ ọ dị very simple ọ bụrụ ịkpọsa nwa mmadụ ịnọgide wụọ ya mmiri ọkụ ịnọgide kụkpọọ ya ofu anya ịnọgide mee ya nka ọ dịrọ necessary ịkpọta ya ka ị zụọ ya onye rufu oge aka efu na ha gabago na ihe a na-agazi na ọ bụrụ ọzọ ka o si agabu ka o si aga na-eme ndịnozi ihe ọ na-eme na unu na-abụrụ unu na-ama ama nnọkọ ozi iji nwayọọ kpọrọ ya ịmarụkwa ebe ahụ ị ga-akpọta ya iji nwayọọ kpochie ya azụ maka na mgbe ị kpọtara ya anya ya dị mma arụ ya niile zuru oke mmedi m jụchara dị small boy ya ahụ ọ gwụcha m ya ọgwa m ebe m nọ iwe owe m nsịcherigodi ka mma ka disu ma na-aga nachite azụ ya plan bụ ọ nachite azụ mkpọ ya si ya madam kedu ihe na-atọmentị dị small boy onye buzi na egwu gị na-ebi kedu ebe ọ na-abịa ete gị dete ọ na bed gị ka ọ n'oche gị nwa gị na-ebiro ka ị na-akwụ ebe ọ na-egwuru onwe ya egwu si na ọkwa ogwuchi egwu ọ nata ọ bịa tere gị dete n'ụlọ maka na ebụla nledi obiri na ya adịghị so onye gwuziri egwu ike gwụkwara ọ bụfe ike agwụ ike gwụ ndị mmadụ nke ikpeazụ a onye na-eme vidiyo amarọ m ka ọ kọntentị ka iji eme oru echi ọdawa wanyị na enwere the opportunity ịkwụsị ihe a na-eme na-adịrọ mma ụdị ọnwụ ka a ga-esi tie nwata ihe ma na ọ gafewego isi a na ozugbo ijide ịghọtago ọ nọrụzie ebe ahụ nkụgbuzie ya kịta ka ihe ga-eme idetiere ya na Facebook afụ ya ka gị na-emewe onye nwe aga nga onye etiri ihe ọnwụgo onye tiri agago nga gụwa na onwe gị ego ole ka a ga-akwụ gị ka nka na-emenụ m ka ndị mmadụ na
onye niile onye a na-etinye na vidio onye niile onye a na-etinye na Facebook foonu a na-eyuzu o nwekwara ethics eji eyuzu foonu a ọ bụrụ ihe niile ka a na-eme vidio onye a mee sometimes ọ ga-abịa itinye na Facebook ablọkụ dị vidio si gị na vidio adịrọ mma ịchọchikwa ikiri ya ma a na enweghị n'ọgụ a jikwa aka gị chọọ ikiri ode ya mana ọ dịrọ mma ka mmadụ kirie ya ọ nwere ihe ọ ga-aba ịfụ anyị eme ka ndị nwe sensị nke m bụ onye kpọta nwa ọma na ụzọ adịrọzi ka o si dịbụ biko ya kpọ na onye ọbụla n'ọrụ onwe ya ka arapụ ịbụ na akpọta mmadụ n'ọrụ anyị were mma bịarụ ntị eyie rezọ tinye aka na mmiri ọkụ tinye aka na mmiri jụrụ oyi all those things ọ dịrọ mma onye na-eme ọ na-ajụkwa onwe ya ọ bụkwanụ nwa ya ka a na-eme ụdị ya ọ mụtakwanụ nwa echi onwe ka o si dịrị ya na nwa ya nọrọzi emewe nwa ya ụdị ya ebe ọ na obi a ga-adịkwanya nwa na onwe ya mma ka ọsọ ihe ị na-eme mmadụ jugodo onwe gị ka emee gị ya ị ga-etesti okwu ya na ọ ga-adị ha mma ụfọdụ ajọ ihe a na-emecha ọma na-eme nkwụsị ọrụ a biko daalụ sọ ike gwụ I'm telling you social media na anyị adị enyela anyị aka because you notice kịta ọ bụ na i boost be your Facebook money ị dị meet up ị nwere ego iji boost and ị dị meet up weekly target post ihe mmadụ 7 of ya ịtara aka mmadụ 7 of ya so ọ na-emezi after si post onye ọbụla echezozie humanity na-esezi picture even when ha na-afụ that na life mmadụ dị at stake ị na-ese picture gwa m to what end enwekwa ike sef onye nke this girl abịala aka na mmiri ọkụ bụ na at the process of ibinye aka na mmiri ọkụ somebody was videoing it nọ na ya afụbe the video nke efugodoro afụ mgbe nwatakịrị akpọnyezi ya na keke si ya ngwa ya bịa gosi ya onye anti ya bụ si bịa ka eje duje nwatakịrị hospital eje arrest anti ya wee duru ya wee bịa na hospital ebe nwatakịrị dị na si ya ngwa na kọntena ịtọrọ anatago offload bezie yes because to what end achọrọ m ịma kedu ebumnobi ndị mmadụ na-ebu n'obi wee na-emejọ ụmụaka ka gịnị mee to what end onye nke kụrụ nwatakịrị kugbuo n'aka VDMs na ọ bụ na ọ bụrụ nwaanyị na ihe oge na ọ bụrụ nwoke mere ihe a na naanị ya ga-eburugodi ya because kedu ihe nwatakịrị a mee gị innocent child na-adị ekwu okwu kedu ihe that child mee gị ị ga-eji wee na-apịa plank ajụọ ya sị na ọ na-anyụ mamịrị n'ụlọ na ọ na-anyụ mamịrị na bed can you imagine mba onye emepe gị ọnụ ị ga-emepe ọnụ gị ọnyụbanye gị ya n'ime ọnụ ị ga-emepe n'ọnụ na ọ mmiri ka ọ bụ onye ejegodi jekuru onye ejeje weta kọpụ eji eku mmiri wee bịa na nwatakịrị na-aba hey nsogbu adịrọ hello ka ime good evening nna alụkwa thank God ka afa gị na ebe isi akpọ m onye nnọọ gaa n'iru o daalụ ndị mmadụ dịkwa wickedness ha ga-eji ụba na ndị arụ na-ala akwụkwọ nọ nke anyị nwakwụrụta aka anyị dịka mmadụ siri ndị nwa mmadụ azụ na-etigide nwa mmadụ na-etigide ọ dị mma nna ihe na-enweta m iwe sef bụ ndị nke na-ejido gwa enweghị ike ya azụ ije gwa dị mmadụ ese ebe ọ dị eke ọbụzi mgbe ọ nwetara azụ ya postu ọ dị ka akwụara ha aka ka ka nwaziri ha ọzọkwa mma mmadụ na-emebi nke o so mekwe ma ọ bụ yanwa azụ na ọ bụ na ya nwa ka e mere tupu ha ọ ga-efe enye ya ka ọ gịnị na-emebi onye ọzọ na ọdịghịkwa mma tupu mekwara ụmụ nwaanyị ebere na tupu ihe abụ ihe merụ na saịd anyị na-anọ bụ taa anọ ya dịka last week ụmụ nwoke sef gbapụtụ nwoke net nke ha sef nke a bụ n'ọrụ ka onye ahụ na-ahụ ebe ahụ so ọ bụ na the boy adịghị ekwupụta eziokwu so ọ bụ na ọ bịara n'oge ọ sị na ọ bịara n'oge ihe a ka ọ na-akọ ịma ihe si
the man mere. Mm-mm. And ihe o mere na o were mmiri mmiri ọma ọrụ n'ụlọ saịtị nọ were kwa the boy ahụ gbaa ya n'ahụ. Ihe a wutete ndị mmadụ n'ebe ahụ wute azụ ihe a wute ndị mmadụ the boy biwa. Biko jisike kpọghachi maazị, adị m sure na netwọk kụpụrụ gị ya ahụ. Jisike ka ịkpọghachi maazị because ihe ndị mmadụ na-eme anyị dịrị iji ntụ anyị na-anụ ya. Some of us the wicked man ya mara na I don't know, but let's assume an assumption no one did the wicked man ha mara no wickedness, because I keep saying this, you cannot give what you don't have. Ima nwe orange na-enye apple ọ dịrọ possible. Inwe orange is either na inye m nke na-ama m ụra na ntị, ọ na inye m nke na-atọ ụtọ, na inye m nke dịka rice mmiri adịrọ n'ime ya. However, ima nnọkọta nye ihe inwe ho all form iji wee nyezie bụzi what matters. Everybody nwere kindness, nwere wickedness, mana nke I decide to dish out ka ị ga-enye. But a lot of people are exposed to love, so ha marokwudisi na mmadụ na-eshow ha love na ha ama. Ha na-eshow mmadụ love ha amakwuro ihe ha ama bụ na ogini ihe a dịka ihe mma m mee mụ, ihe a dịka ihe aunty m mee mụ. So they keep giving whatever it is orientation ha nwete. A lot of people anaghị like imepe their brain online near old things, more new things. I feel a lot of people are, and I don't know why. As an adult, in advance in life, when a lot of things you gonna change, when a lot of things you gonna abandon, when a lot of things you gonna amuta. When I turn your corner and in mama, where look how to do it or go about it. Okay, Ganiro. So I do we are need to say even the of power line or that low adana ọbụna ya bụ 8 and we go out there na time card now and just put on to 8 or to be late so it's sorry one you why you go for is what is it about on you about as of when you say you more but town it's in the work time one now why you no mama now get ọ chọrọ igwu okwu ya gwa ya ụkwasị onye mara ihe gwado m ihe ya na nwaanyị ga-aga n'ụlọ mkparịta ka agwa gwanụ m ihe ya na nwunye ya ga-aga ọ nụbekwe nwaanyị o ya na-agwa gị ha o nwekwe nke ọzọ bụkwa anọda n'ebe m nọkwa otu a ka o mere nke akwa nwa agbọghọbịa amadị m ihe ọ na-akọwasị ihe na-akọ na-agbata brik megide ise ka akwa nwa agbọghọbịa mana ọ ya na ya bi ịghọta so sekacha akwa akwa the girl ibi ma brazil o sekechiri ya ndị mmadụ na-ekiri ya a na-epostu the girl so aghọta m ihe na-eme ndị mmadụ n'isi abụ na akpakwa na ikpeazụ anọ so ha ga-emetekwa aka na wickedness dụrọkwa mma because ọ bụ onye gba wickedness akwụọrọ ya ụgwọ ọ dala n'ụgwọ ọnwa o nwere ihe a na-enye onye ahụ so ọtụtụ na-aza baịbụl. Nne m daalụ na okwu juru ọnụ mana amarọ ka a ga-esikọ ya bụ ihe akọ. Okwu juru ọnụ mana amarọ ka a ga-esi nke na-ewutekenarịcha mbụ na all these adults na ọhachi ime ha eje chọọ n'aka onye ama defend themselves against them. Ha na-aje n'aka nwaanyị a gịnị a na-akọ ọnụ n'afịa sins nwunye di gị ahụ gịnị a na-agbalị ikugokwu ya ihe because ọ na some people na-emekwu transfer of aggression. Ọ bụ ka onwe onye naanị ya nwee mata n'ụzọ or within the family. Ọ pụtazie nwatakịrị maid akpara akpa bụrụ ya ga-ebu na the thing. Hello. Ka ime? No, Joseph, gaa n'iru.
What is another from the one? Some of the wicked. Whatever. I'm a carbon on your not paying now. Whatever somebody do care at the bouquet. And the way they get that to that color did not perform it. Malaka come. Mama, since I really want to listen and then advocate. Now I'm so eager. The Giro name was 10, 12, 100 again. After running Sakuya near Agamala, is one of the things is received by. On your own. One of another what I did. Mataka, I knew. Mataki, the Kutuana. I bring Mataka, Sika, one of the days were again, or that child, another kissing. Some is one Madu, like it could place you won't give a do. That man, time. It will be enough for going a cab again. But on I can with him and then medicine apple. Okay, carry from Muke, at least laugh, but I want Mineriaka, Muka, I found Dukaku. You know that so say I can have to wait, but I got what I want like this. Muka no, not for Kamuina, that's not perform that before. Okay, keep for silence. And you do look at do you know, maybe you can tell why that was really gonna be. I said that. Manoya, you will be age mokeme. We put one mother like this, we are comment to one like this. These are Lamba. Go to get you any chance. So I can get on and up on and I'm going to come also. And I'm a critic, but I can't say. That time you could do Muko. You really age mokeme, tata. And I'm not going to maybe never trade when I'm Namuki will go age money, or broke with Zook. When they would take like this, but is like this. If I say, I like this, since I look at sense of more bigger and I control is yourself, any is anyhow. I was left and right, in a door on. And they give me nothing will happen when they go making car like this. Only they do that character. They go to command, they say. I'm also the right thing to do. Because there is no like this, if someone knew what I'm because someone need that house help. Yes. I don't know whatever. I don't know why I shy away. That is not tradition. Oh, I shy away. If you to Joan, you know, maybe to make us happen. Make it any idea, make it make chic and all. Or that jai. I know you do. I need any like this. One thing like this, or not like this, any more problem because what you could see, no. Because you look at the issue, seeing the issue, those in the way you could see it. But if you didn't make it made out. Man, I'm going to do the castle. So, it's what I want to like this in my tip, not bad. I don't know when I'm going to go zone. But I could take more, and I've already asked you that I don't go up. Whatever. The day one, if I want, hey, I did this, you didn't make a fashion, and I this Christmas, I will go now. Yeah, for one day, man, for the tricky, she might get the video, one the right thing, maybe the one, I don't know. He says that no one like this no will come and like this also. And I'm a good man and making like this, if you don't know where and they was usually the person. The matter was they know and they neighbor organization or the man that is a Zuko community is the person. And then the person like this, there are people the right thing question. Because she will dress and what to dress and one corner like that. Tell she wear boy 9 months. Can we but I want to see boy 9 months. Half of the ban and the ballroom. Okay, one can be that is I'm of Monica. It's another church. That's like a good anyway. And I'm going to about you. Yes, I'm a mediation at you. I can't really man in wisdom of yes, only in the world like this, then we can wisdom of my English. So I'm a mediation at you. Carry on. Dalo so Joseph. Dalo. Joseph used to be the first person now, but I'm able jeta. Otu nsogbu adịrasị m unu daalụ without you people makwana na ebe a ọ bụ na ọ bụrụ na anyị chọọ ka obodo dị mma onye ọbụla na-eme nke o ya emenwu from the medium onwe to do it since na m bụrụ onye social media ka m were nu radio wee na-eme nke m the little I can do but another thing bụ anyị enwe inyelukwuzi onwe anyị aka because nke m bụ ikwu nke gị bụ ịnụ implement ya ọ bụrụ ịnụcha ebe ahụ ị nọ wee nụ ya ka ya nọ wee wụsị ya na-ejesikwere onwe gị ike. Hello okay network ebidokwa ya
O did you name network I once 4:38 kokwana. I be 5:38. Eh? Once all book 12 minutes to 6 o'clock. Network I be mewe knock osisi. Because you see kekpa achimazu. Meanwhile, kanje na YouTube. Pauline Godwin Ikesim, good evening, Auntie Chinazo. Well done for your good work. Jisike Daloso. Amechi Agusem, hi, good evening, Auntie Chinazo. Actually, I like this your yellow attire. It fits you, made a more yellow to wear. For Amechi. Daloso Amechi. Dalo for the interesting Odenigbo show, Daloso. Ife Inweze. Same good evening, Auntie Chinazo. Today is my first day joining you. Well done for good work. Dalo so. Dali join them for the first time on radio. Join them na YouTube. Dalo only. Okay, noni text onye obodo. Noni text onye obodo no. Auntie Chinazo ekene m gị gaa n'iru ihe na-eme na-adị anyị mma n'alụ. Daalụ rienne. Daalụ so. Alright, ka nje kpọchala obere egwu ofu egwu just one otu naanị otu. Nnacheta azụ ka mma na line anyị agaba then ọ ga-azụkwa round up amarọ m ihe menu I notice m ihe a ga-eme na ọzọzọ mpi call line apụta obi a na-amapụ nsị hey because I notice go for 2 days now orukwa na alụ time clock adịghị agazi aga. Alright, so I ebe ọbụla nna nacheta azụ anyị nọ na Volt 104.3 FM n'oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo na Volt ịghọtago ebe anyị na-awụsa arụ akpa nkata ka ụmụ nwanne ebe anyị na-abata anyị batakwa na alụ for the day ebe a ka anyị na relax gee ọmalịcha egwu taa bụ Thursday so onye ka m ji wee na-ewechi aka azụ ka anyị kpọọ ọmalịcha egwu then mgbe nna chetawala ka ma na netwọk a ga-emela anyị ebere o mekwana anyị ebere anyị apịachie na ya atara igo fotudo onye nwelụ ntị ga-anụ ọ bụrụ onye nwelụ ntị nụrụ onye nwelụ ntị ga-anụ ntị gị bụrụ ntị rọba bụrụ ntị plastik na at the end of the day agbacha ọsọ finally anyị agụ miles ndewo.
aha nwoke eche nọ mmadụ ka ọ na-abịa ịnọ ịbatazie just nọ under 2 months ndị na-anọdị 2 months na try enwere ihe mmadụ amarọ nwoke a na-enenezi na ọbụzụkwa nwaanyị ọfụ wee n'obi ya onye mere mmadụ ga-eju enwe obi obere nwa hapụgodo the process of ịmụ nwa labor na how many months nna m nwatakịrị dị harmful nwatakịrị na-enwero ihe o ji ebe anyị na-enwe ume ebe ndị ama mme nwaanyị attack ma ndị bandit na-ekidnap mmadụ ịfụ ha kịta anụ a ndị cultist na ndị vigilante na ndị kedu ndị bi ya niile na-abụdị ha pụtasịcha like this na ọ dịka ọ na-adị anụ ife otu o ya eluzi kịta anụ a onye ọbụla eme isi achọba onye ọbụla achọ nwaanyị a nọrọ na ịbata na be gị wee bandit gị ka a na-ahịa nwatakịrị fụgo obi amapụ ya nwatakịrị fụgo ọ dịka ọ fụrụ mmọnwụ anyị ga-ejikwa ya nwayọọ ihe nji na-ekwu ya bụ na o merọ gị o mee nwa gị o merọ n'izu o mee n'afọ anyị ga-eji ya nwayọọ the kind I keep saying this thing the kind to people need the kind abụrụ na the stupid or the foolish. It's just to tell that person that now this side of humans because in you got a lot of people be nice, but they keep being nice because Haman pretending oh habu and the chukwana gozi had the more. You'll be wondering. Go on konata witch. Come you the humble calm more down so be the person. Kemalu so kedo of your wali ha what ego. Pride ama nkwegi. Iga ama nkwegi. Jealousy ama nkwegi. Ajọ obi ama nkwegi. Onwere ihe ga-ekwenata gị na owe mana hey n'ihi dikwala onye. Taa kama mme ni dikwa onye ụwa ke ntotu. Maka mụ na gị mana ụwa adịghị ke ntotu anything. Mana ọ just kama ị ga-eso onye anọ. Kanje na YouTube enwere messages na YouTube. Okay, so Don Frank Ugo SSM, good evening, Auntie Chinazo. Dalu Jisike no Loma Gidalo so. Penny Lady, Sam, hi. Chuko my brain Charles. Good evening, Auntie Chinazo. Yenkemo. Brain Charles, I did disappoint them. Nana Cecilia. I did disappoint them in life. I got the mother but I for mother naba. Chuko my brain Charles, Sam, good evening, Auntie Chinazo. Good evening. People are few. Good people are few. But bad people are many, just as the Holy Bible says. Beautiful girl, and keep your brain wearing at all times. Thinking hard, I'm not on all the time. So Dalo Brain Charles. Penny Ladies, I love your yellow outfit. Looks good on you. Are you serious? Hey, yellow activated 2026. My best color was blue, but I'm a Man U fan. Mana eyi m yellow taa onye ọna na-asị m die yellow ụna asịkwa na m ke ka nsị bụrụ Man U fan bịa na-eyi like ya blue I like him blue and white right so enwere m ike changes now yiwezie yellow ebe ọ bụ na yellow fit m ọ na-afụbe m na blue chai mfuzie m na blue ọdachi alright so Dalo so Brain Charles Dalo Penny Lady Dalo I love you so much you look so captivating wow. My hair is well, Bago. Chisom Rita Semanti Chinazo, good evening. You look good. Dalo so Chisom, Dalo. Why do I feel like not much Chisoma? Chisom Rita. Are you she who I think she is? Are you he and she who I am to come? Papa Mketa, Kamalumbe my destiny helper. Because Kamalumbe my destiny helper na bankata. All right, Dalo. And for the good people know around the world, Negemonte, keep being good. Being good. Amarom otuchuku say nwere m ego, but we come no good ndi ke jwenye the brain. Sometimes when people say na wisdom nka oboro ta ka obidokwa sha, oboro na ODENIGBO. No. But you maro ka chuku si agozi gi. Everything abro money. Everything but money, because
ebe a na ọ bụ na m enwere ego mma ha ananwụ my house. Ọ ya yaba mechi ọ bụ na m enwere ego mma ha aganwụ hospital. Ihe mewe my parents mma ha ọ bụ na m enwere ego they can't get the good medication ha need. My siblings more a friend bomb na still no need the help. Oh ego help abro can be pick her up. Ego also gonna be pick her up and send the ego boat. Everything is money, but everything is not money. Sometimes show kindness, share the little that you have. That person would always remember. That person would always remember. No one will you something, but you shared it with me. I believe from ni here go no iwepu ihe keke si ekwu na hey keke si ekwu o nwe keke si ekwu and because I don't like it I don't really know how to say it but I'm gonna try. Can you insight into ihe okwe ma ihe o ya wapụta say ịchọ inye mmadụ ihe nye ihe ga-afụ gị ụfụ na arụ something like that. And I believe from that you know even 1 million ahụ nwe mwepụ 1 naira na ya ọ bụrụ 1 million or something ọ pụ something na arụ. It's something. So long as no one, the person could have said no. But the person decided to go spend their time with you. Or the person decided to go help work with that thing. The person decided to go get that money. The person decided to go get or decide to go get near. These things are the things. I'm an old but not about you rich. But only decide what go get. This act of kindness. Why not show it? Even if Nando were the wicked to you. Onye na-agbasazi wicked, onye agbasagi wicked. Revenge is of the Lord, I believe, Rokwam. Chobo onye ahụ. Of the Lord, no doubt. Obro na me believe, but ha. Ni ga collect kwa small. He ga collect one thing. I wait to the revenge on the Lord because if the wicked to somebody, he ga collect woto. He ga collect. Kini ejenya bunga kan na kpuga ejenya bu police gonna collect a small slap. Because some things na enwere tolerance for. Okwefu ebe ụmụaka nọ, ejiro ụmụaka onye mama ofuma ga-ama na ejiro ụmụaka akparị amụ. Ejiro ụmụaka akparị amụ. So, ọ bụ na ịma na ịma nzu nwatakịrị. Amụna. Because a lot of things can frustrate you. Inweke idima the father of the child they deny ya. Obuno deny hoji ego. Frustration wee bata. Before you marry a love, honey darling. Ana about 3 months, 4 months. Honey darling, ana pipe zili ga na anuzi ochukwu emeka ka ebe ịga. Akwe hapụ go ebe anu a wee je na akpaghalị. Na ndị ji ego enwere time for all these things. Okay, why magode na idea nwere excess money so o nwere a lot of things to put in place. Ọ bụrụ na ọ bụrụ frustration na nwoke ka nọ o nwere ike at the middle of the way nwoke ahapụ gị na lie because responsibility karịrị ahụ then ịmụzie nwa ahụ abụrụzie ka onye anwa bụzi the reason why you're suffering nwatakịrị na ọrụ onwe decide ya ka ije mee ihe ikwesịghị ime bute ihe dị na ya ị ga-ebu ya na then ezinwe ihe akpọzuzi nwa gị kponye mmadụ kponyezie ya devil incarnate. Onye nke ikponyere nwa gị akponye kama ọ ga-asịkwa gị mba na ọma mmenwu ya ọ na-alụ gị nwa ka o gbutọfụzie gị ọnwụ nke survive. Anyị ga-akpachala anya anyị mara ihe anyị na-eme taa anya na anyị bụrụ mmadụ. Little things bụ ihe na-distinguish anyị from other people. O nwere ihe kwesịrị ime asị mmadụ fụ ga-akpọ gị mmadụ sị gị mba na onye a dị iche. Ndị dị kind, ndị dị nice, ndị dị good, ndị dị welcoming. Chineke gọzichaa unu. I'm telling you, hapụ na ịdị afụ the fruits ị ga-afụ ya. Ụmụaka enwere a man mma today, ọ dị eri gratuity ya. Ụmụ ya dị azụ ya, ọ ndị ọzọ outside ụmụ ya. Let it be your story. Ya bụrụ, yes, I'm telling you, m na-enyekwa mmadụ ihe halfkwa I am enwe expectation o mean that obro no okita but if him na for me to deny myself here anye mmadu ye Chineke gozie m that's the expectation whether from the person or from another person but let this gift make way for me all in the Bible. There is always an expectation.
so ka uche anyị dị ya ka Chineke gọzie anyị ka o mepekwa n'obi anyị ka anyị na-afụ the reasons why we should be good to people and to kids most especially because ọ nwere ngọzi ụmụaka a na-ebu. So nna asị unu daalụ ka echi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Afa mba Ntechinas, of course Comfort Zone ga-abịakwala gị once 7 ko. Ndewo. Okay, David Onoja. Hi, Dalo. I'm sorry, but you're late already. I'm rounding up. I have other things I need to do. So Nasino Dalo, thank you for staying with me on YouTube. Coordinate. Bye.